Adịide. Ezinụlọ m, my family. Aha m bụ Adịide. My name is Adịide. Adị m afọ 10. I am 10 years old. Abụ m ada n'ezinụlọ m. I am the first daughter in my family. First daughters are called Ada in Igbo language. Ana m aza mbara ezi. I am sweeping the compound. Bịa ka m gosi gị ọmalịcha ezinụlọ m. Come with me, let me introduce you to my beautiful family. Nne na nna, parents. Nne na nna. Nna, father. Nna, father. Nne, mother. Nne, mother. Nwanne nwoke, brother. Nwanne nwoke, brother. Nwanne nwanyị, sister. Nwanne nwanyị, sister. Nne ochie, grandmother. Nne ochie, grandmother. Nna ochie, grandfather. Nna ochie, grandfather. Nwa nwa, grandchild. Nwa nwa, grandchild. Ụmụ ụmụ, grandchildren. Ụmụ ụmụ, grandchildren. Ụmụnne, siblings. Ụmụnne, siblings. Ejima, twins. Ejima, twins. Nwa, baby. Nwa, baby. Father, nna. Father, nna. This is my father. Nke a bụ nna m. This is my father. Nke a bụ nna m. My father is a hunter. Nna m bụ dinta. My father is a hunter. Nna m bụ dinta. My father is the head of the family. Nna m bụ onye isi ezinụlọ anyị. My father is the head of the family. Nna m bụ onye isi ezinụlọ anyị. My father killed an antelope. Nna m gbutere mgbada. My father killed an antelope. Nna m gbutere mgbada. Mother, nne. Mother, nne. My mother went to the market. Nne m gara ahịa. My mother went to the market. Nne m gara ahịa. My mother cooks for us. Nne m na-esiri anyị nri. My mother cooks for us. Nne m na-esiri anyị nri. My mother takes care of the family. Nne m na-elekọta ezinụlọ anyị. My mother takes care of the family. Nne m na-elekọta ezinụlọ anyị. Brother, nwanne m nwoke. Brother, nwanne m nwoke. Look at my brother. Lee nwanne m nwoke. Look at my brother. Lee nwanne m nwoke. His name is Obinna. Aha ya bụ Obinna. His name is Obinna. Aha ya bụ Obinna. He is 13 years old. Ọ dị afọ 13. He is 13 years old. Ọ dị afọ 13. He is the first son of our family. Ọ bụ diọkpara ezinụlọ anyị. He is the first son of our family. Ọ bụ diọkpara ezinụlọ anyị. Obinna is playing football. Obinna na-agba bọọlụ. Obinna is playing football. Obinna na-agba bọọlụ. Sister, nwanne nwanyị. Sister, nwanne nwanyị. Look at my sister. Lee nwanne m nwanyị. Look at my sister. Lee nwanne m nwanyị. Her name is Urunna. Aha ya bụ Urunna. Her name is Urunna. Aha ya bụ Urunna. She is 5 years old. Ọ dị afọ 5. She is 5 years old. Ọ dị afọ 5. She is playing outside. Ọ na-egwu egwu n'iro. She is playing outside. Ọ na-egwu egwu n'iro. Brother, nwanne nwoke. Brother, nwanne nwoke. This is my brother. Nke a bụ nwanne m nwoke. This is my brother. Nke a bụ nwanne m nwoke. His name is Chinedu. Aha ya bụ Chinedu. His name is Chinedu. Aha ya bụ Chinedu. He is 7 years old. Ọ dị afọ 7. He is 7 years old. Ọ dị afọ 7. He is hunting a lizard and a bird. Ọ na-achụ nta ngwere na nnụnụ. He is hunting a lizard and a bird. Ọ na-achụ nta ngwere na nnụnụ. Grandfather, nna ochie. Grandfather, nna ochie. This is my grandfather. Nke a bụ nna m ochie. This is my grandfather. Nke a bụ nna m ochie. He is sitting outside. Ọ nọ ọdụ n'èzí. He is sitting outside. Ọ nọ ọdụ n'èzí. He is saying his morning prayers. Ọ na-agọ ọfọ ụtụtụ. He is saying his morning prayers. Ọ na-agọ ọfọ ụtụtụ. He teaches us our Igbo culture. Ọ na-akụziri anyị omenala ndị Igbo. He teaches us our Igbo culture. Ọ na-akụziri anyị omenala ndị Igbo. Grandmother, nne ochie. Grandmother, nne ochie. Look at my grandmother. Lee nne m ochie. Look at my grandmother. Lee nne m ochie. She is weaving a basket. Ọ na-akpa nkata. She is weaving a basket. Ọ na-akpa nkata. She tells us moonlight stories. Ọ na-akọrọ anyị akụkọ ifo. She tells us moonlight stories. Ọ na-akọrọ anyị akụkọ ifo. Look at my father's brother. Lee nwanne nna m. Look at my father's brother. Lee nwanne nna m. His name is Ejike. Aha ya bụ Ejike. His name is Ejike. Aha ya bụ Ejike. He is a farmer. Ọ bụ onye ọrụ ugbo. He is a farmer. Ọ bụ onye ọrụ ugbo. Look at my mother's sister. Lee nwanne nne m. Look at my mother's sister. Lee nwanne nne m. Her name is Ifeoma. Aha ya bụ Ifeoma. Her name is Ifeoma. Aha ya bụ Ifeoma. She is plaiting my hair. Ọ na-akpa m isi. She is plaiting my hair. Ọ na-akpa m isi. Don't forget to subscribe, like and share. Ka ọ dị oge ọzọ. See you next time.